Hello guys, hello people, welcome back to this YouTube channel K&G TV, where we do celebrity news and social media wahala. Welcome to watch this video till the end. I saw it on the internet and thought it wise to bring it up for us. Do watch it and write on the comment section what you think about the video. All opinions do count, and please, if you like what I do in this channel, don't forget to subscribe and turn on your post notification for all updates. I'll see you in my next video. As of now, I'm out. One love. Biko gwa anyị otu isi fụ Nnamdi Kanu ụnyaahụ nakwa otu ọ dị mgbe ifuru ya. Ihe dị na-apụ na nwere ọrụ ka ọ ga-esi wee dị kpọfọsi no. Onye abụ onye emere ihe dị iche iche na mba Kenya ka ha jidere ya taa ya afọ dị iche iche melụọ ya arụ o jichara n'ọgwụ ebe afọ maka na tupu ndị obodo a bịakpọrọ ya a ga-echekigharị ya achọpụta na obi ya na-afete obi na onwe nwere nsogbu n'obi so maka afọ tara ebe ahụ na ihe ndị ọzọ ibi n'aka ya handcuff akụlị n'aka mere ya n'aka so ebe a na-etiriti ego onye ara eme ọfụma so mana ha amacha ihe niile n'afọ ha amacha ihe niile anọ ha amacha onye ọbụla ihe na-adụ nkata akpalakpa ọ ka akpalakpa eji si ekwe so emesịrị ya onye ndị na ndị obodo akpọrọzie na tawa so imam si na road ọ na-edi ka ene ya anya anya ka eji ekwu maka dọkịta ndị oyibo ya dene ya anya dị amalụ ka esi dị ọgwụ a ga-enye and ọ emekwu nito ọ ga-emekwu m ka ya na-abụ ya wete nene ya obi isi ndị ọzọ ihe na ihe anyị na-achọ egwu n'ikpe kịta ka onye ikpe nye m ntụziaka ka eme mata na-esi mana ọkọọlụ gị ije ya na ndị a n'otu ha si wolu jide nwuo ya ha jere n'ọdụ ụgbọelu na ha ji n'ọdụ ụgbọelu ụdị ebe dị ka ebe a na ụdị ebe dị very terrible ebe dị njọ zibe ya ife etiri ife melụrụ ya arụ anọrọ ebe ahụ ụbọchị asatọ ka ọ nọ n'ime ebe edebere ya wee na-ata ya afọ. Ọ bụ transit ka ọ nọ mgbe ha mee? O jere nzukọ na Kenya, o mechago nzukọ na-anasị ebe o si bịa bụ UK. Ihe a bụ ndị agwala okwu na onye a na-abịa na onye a na-awasị ụdị ọ bụrụ nke emen. Mana ịma mba Kenya na-agọsi ike si na aka ha adịghị na ya. Mba Kenya na-agọ si na aka ha adịghị na ya na ha amaghadị maka ya. Mba Kenya na-ezu enyere onweghị nsogbu na anyị nwụrịtago ha sef. Oge na-abịa achọrọ m ikwu okwu maka oge na-abịa oge anyị gosi mba ụwa vidiyo ife na ha mere n'ebe ahụ na ka anyị ji ya. So I was watching and when we get to the bridge, we'll cross it. Why is it? If you know, go see if you have a bar. Now, it is Moody and not the Wellha. Where put your water IGN. So happen count. I bought somebody no game reserve, but I'm really a match. I am a child of Hannibal. I go sing them boa. Behind me, not the well. Kedu olileanya nwere na ịpụta na mpụta ụlọ ikpe a na nke a ga-eme na ụbọchị 26 nke ọnwa anyị nọbụrụ na ikpe ịmago na ikpe a ikpe bụ kamgbe 2015 so ekpere ka ikpe a gọọmenti achọrọ ibido kesi ọ ndị obodo achọrọ ibido ibido mebe ikpe ọ chọrọ ịkpọta ndị ebe gbara ha akaebe so na ya ọsọ ide ata ya afọ na ife ndị ọzọ emechaa enye kọtụ wee sị ya ngwa ejisi ụlọ na-abịazi isi ụlọ ha abịa so ọ na-abịazi ikpe ife meziri ebe ahụ aka onye ọbụla ma maka ya ewee ndị amị na ndị otu ya wee ji gbagbuo elu ebe agbawucha ndị mmadụ anyị dị nkwadobe maka ikpe ahụ ndị ọkaikpe dị nkwadobe anyị akwadochago so nọ mgbe anyị luo na ụlọ ikpe amarị ha kwalụ ka ha si gbara ya anyị bido ikpe nye anyị ikpe ka obi ya. Achọrọ m ịjụ ị na-ene anya na enwere ike dịka otu anyị na-akọwa na emelụsịrị ahụ na ọbụkwa na nwekwa nsogbu n'obu ị na-ele anya na ndị ụlọikpe nwere ike inye ohere ka ọ jekwuo dọkịta maka ihe mere ya akwụkwọ nke ife dọkịta anyị etinye mata ma echi maka anyị degwa ndị ọkaiwu na gosi wee nọlụ maka anyị degofe ya so ya nye ntụziaka ka dọkịta ebe jefe ya nke anyị eme anyị echebe ka oge anyị bido ome nke anyị eme mata ma echi so ka dọkịta ejefe ya maka ọkwana onye dị ndụ ka a na-akpa ikpe onye adọrọ ụlọ onwe ihe mere na akọ ọzọ ka anyị dakọ so anyị akọwala onye ọkaiwu ka anyị si ga akọwachala ya gwa ya anya ntụziaka ka dọkịta bịafe ya lee ya anya obere eje ụlọ ọgwụ na ọnya ihe dị mkpa kịta anyị mata ma echi
ịma isi na enyetere ya ahụ wee chọpụta na o nwee nsogbu n'obu. So achọrọ m kedu onye mere nyocha ahụ a? Edison ndị obodo akpọla na n'ebe ahụ na ha agbaji n'ọgwụ ebe ahụ na echọpụta na nsogbu n'obodo. Okay, na Kenya ka emere nyocha ahụ. Yes. Kenya ka enwe nyocha ahụ. Oh, ya gwaziri gị nke a mgbe ị fụrụ ya? Na. So ọ maka ndị ala na-ekwu na ọ bụrụ na enwere ihe na ha mụrụ na be ha na ọrụ be ha ka nọ nwute. So we have everything about the hospital ebe ọ bụjere wee cheki ya arụ wefu ihe mere nọ. Nnamdi win the war. Python dance one, Python dance two, and Python dance three. Oh, why you give me Nnamdi? Nnamdi win the war. Python dance one, Python dance two, and Python dance three. Oh, why you give me Nnamdi? Nnamdi win the war. Python dance one, Python dance two, and Python dance three. Oh, why you give me Nnamdi? Nnamdi win the war. Python dance one, Python dance two, and Python dance three. Oh, why you give me Nnamdi? Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. I say holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Nnamdi Kanu wouldn't do Ipob. Oh, maybe we need Mama Dawura, Mama Nnamdi win the war. Python dance one, Python dance